Okokokoko. Nwanne m ebere m oyoyo. Ijele. Emume eji mara Igbo ka anyị na-eme. Ọrụ ugbo na azụmahịa. Emume ndị Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba. Gbaanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ugwumba bụ ebe a nọ. Ọ ezigbo ife ka ọ bụla anyị onye ọbụla ga-akwado ka na-emekọ ọnụ. Maka ọdịmma. Ndị Igbo na-agbata mbọ, Chukwu kesịrị ha ike. Oge Ugwumba ruo, ya na Ugwumba. Ugwu a na-akwere Igbo. Ihe eji ama mmadụ bụ ihe ewu. Cheregodi ka emechi Ugwumba. Omenala maka